viewers all over the world. I welcome you all in today's section of philosophy and life. We have with us an evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my name's Eze-Ana Ugochi. I'm an ancient high priest. I'm only seen to Ajan Ugochi to brother and temple. And you know, Bafa family, because all more this teacher. I'm because only seen to Ajan order and restoration evangelical mission. Could only ambassadors than an So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're highly welcome once again. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Yeah, viewers all over the world, as you are under the influence of my voice, keep sharing our messages, keep telling people about our administrations, keep sharing our social media handles on YouTube, TikTok, and Facebook. And WhatsApp number is on our screen. First question. Some say she is more powerful than any god or deity. Do you agree with that? Yeah, thank you for that wonderful question. The one thing somebody need to know is who is Chi. Chi is in a simple explanation. Simple means that being that is closest to you. Meaning Chi, they can see over time that now earthly governance or what is happening on earth is prototype of what is happening in the spiritual realm. Observe any high profile personality in the society, you always notice name about ADC now like your state governor, Mr. President, onye last man standing. Onye ga-anọ very close to that personality. Of which on a function, that Mr. President or whoever, all that ADC ga-enye ọtakwere onye anwa. So ihe ADC a na-ebe a bụ ije ozi aka mkpa na ịghọ mgbọ. Come out. The story of onye a na-akpọ Connie-Bello. Connie-Bello happens to be ADC to former president of Nigeria, Ibrahim Badamasi Babangida, IBB. When the coup plotters came, Connie-Bello threw himself up and he used himself as a shield to Mr. President. And in that coup, Connie-Bello lost his life and saved Mr. President. So that is the work. What Igbo Ade says, and I quote, Onye buru chi ụzọ gbagbuo onye n'ọsọ. Another one said, Ọ bụrụ na chi onye adịghị n'izu, isi na-achị ya, meaning, if your chi does not concur with any decision or plan against you, you will live long and grow gray hair. Now, with this explanation, now ịghọtago na chi gị bụ nyanwa jiji jide mma. No more nyanwa about the mediator, nyanwa about the conductor to connect you with other spirits. So whether more other higher entities, then including RC and the other entities of powers, they will work hand in hand with your chi, because all your chi, both the last man standing, they make a whatever a project, whether good or bad, to get to you. So I want to say, this is my son, this is my daughter, in whom I'm well placed. Because you always there to form the shield of protection. So nkebe isiokwu bụ na dịka esi gwa gị onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ, meaning no chi ga ndị Igbo na-abakwa ha sị na chi bụ ụzọ. So chi dị very important. All chi a ga-anọzie were na radiate na-welcome na-reject whatever o believe na ọ bụrụ for your own interest. So ọ bụrụ na Igbo onye Igbo onye Africa chọba chi gị ka gị na chi gị dị na mma, onye chi dị na mma ị na chi dị na mma, ihe adara eme. So etu according to other spiritual sects teaching, then no one na-akpọ nke ha gaghị na Nigeria dịka ndị ụka si akpọ
enwere spiritual guide, other spiritual sense na-akpọ spiritual guide. Anyị bụ ndị ọdịnala na-akpọ chi onye ụwa mmadụ. O nwere concept ntụ ndị mmadụ na-abịakwa na-achọ ka ha divide ya chi na onye ụwa. Ana m agwa ha na ọbara uru. Ọnọdụ ka gị tụọ anọ kịta. Ị chọọ ka ị separate them between me and my shadow. All just simple analogy m ejikọwara gị. So whenever you are calling up chi gị na mmụọ so chi gị, ọ bụrụ na na-echukwa chi m ma ọ na na-echukwa chi onye ọzọ, ihe na-akpọ chi na mmụọ so chi. Ọ ihe ọ pụtara na anyị gbasịrị chi gị na ikenga chi gị. Ikenga adịrị iche, chi gị dị iche, maka na ikenga ọ the power behind the chi. So feed them as a unit. So gịnị ka m na-ekwu maka ya? Onye ọbụla chọba chi ya na ihe na-esi na chi a dị mma. Atụgo m ọtụtụ inu gosiri gị na ọchị bụ the last man standing. They are the closest being to you. So and the normara, the language of ụmụ mmụọ. Ọma ọgụwa mmadụ na-ekwu okwu chi ya na-asụ ude. Ịma na abịa na mmụọ, adịka na-agaghị too deep na abịa na mmụọ. The word of mouth, asụsụ anyị na-asụ, abụrụ the language of the spirit. Yes. Ọ to anọkịta spirit come to me now, chi ịgwa m okwu. Ọ bụrụ language anyị na-asụ, na nwere the spirit code. Onye ga na-ekwu, all the ya guide ga na-enyezi that na ọ na-ekwu human interpretation. Onye akpatalụ na mba niile na-asụ na language si dị iche iche mana ha kwụ ụgwọ bụrụ ofu. Anọ onye akpata na Chukwu okike na-arụ all the languages. Maka na language wu creation of race. Mana ụmụ mmụọ nwere loud, sound and light. So they make use of sound and light and movement. All ihe ụmụ mmụọ ji wu code ha ji communicate. So ihe ndị ekwu bụ na ka ị malụ ihe niile gbasara spirituality na-eto aka o si wee. So we are all beings in the spiritual realm. Mana na abụrụ dị iche iche bazi mai. So recognize ya chi, recognize ya chi. Ya chi na-ewuzu onye interpreter ga na-eweta those things ihe mmụọ na-ekwu to ụwa mmadụ gị na nghọta gị na race according to your race ka iwe nwee ike nwee ezi nghọta ihe o mere. Christianity and Islam are well organized with structures and leadership. Why is Eze-Ana still lacking a united structure amongst the Igbos? Yes, thank you. That is the main problem Eze-Ana is lacking behind. I can tell you, I was opportune to travel to India 22 years ago. And I can tell you, is it Hinduism, is it Shintoism, and so many other religions and sects all over the world. They are more organized. And the Batanaji were in Igbo carrier Nanda Africa bo individualism. I na practice the Basal spirituality. Oh, I na practice Arab iko to onye. Man, iko to onye will not save you the time of challenges. Iye ka mkpa bụ igwe bụ ike ayiri na igwe. Remember, if you bring broom, you want to break broom as a broom, you will not succeed. But take them out as a stick, one by one, to be able to break all. So, in Igbo spirituality, the Oyibos, the Anyares, they understand it. That is why for them to break us, they understand that our own spirituality is onye n'isi onye n'uche. So all these you break anyị because na all the days to our fathers were practice here onye ọbụla na chie onye na chie kpatara na man ọ ndị nna anyị ha na-eje n'okwu ụmụazụ na ụmụaka nọ n'ụlọ. They understand the vacuum. So ha bidogoro na ha bịabụrụ izi chọọ ịgbasa ozi ọma ndị be anyị wee sị ndị nna anyị ha wee sị ha the Portuguese ndị ezigbo ụzọ bịa na 18th century. They didn't succeed. They went back. Having seen our shortcomings, however, they were bido na ilu na akwụkwọ ka ma no no maasị man that time will come when our fathers will be no more, that two children there caught so young ga-abụzi fathers. By then they have won. That is the system ha bidoro. Ọzọkwa ha lụọ ụlọọgwụ wee ebe ha gwasịrị ndị okenye bịa nọ hụ na-anara ọgwụ maka ahụ mgbu ụkwụ mgbu ụlọ to show as love, as charity.
Ọ ihe a ka ha meziri ndị nna ha wee were ana dị iche iche wee dashia ha. Ọ jabata na ifere missionary, the Catholics, the RCM and the Anglican. Ha bụ ụzọ ruo ụlọ akwụkwọ. The first missionary ha bịara with they preach about Jesus, they fell away from their fathers told them that we know Chukwu. Then they went back and brought the British people, Shanahan, the Irish people. However, they were another system of catch them young by bringing education. So here na chikowabu no system na. But mana old and Igbo, somebody like me believe in renewal. Yes, they are called Kenwe United Igbo spirituality, called it as a religion, called it as a group. Maka defeating group is very difficult. Obodo dị iche iche eji eme aka nye bukọcha ọfọ ha ma ọ bụ mebicha obi ha because of individual. But ọ bụrụ na as a group, ọ bụrụ na mụ na gị nọ na group, mmadụ wee chi imere akaje maka ihe na iwe onye ọdịnala, we sue the person to court. And as a group, once onye ahụ fụrụ na anyị wa as a group, onye ahụ anaghị. So onye ahụ bụ ihe mere. So Igbo spirituality, why ha ji defeat ha bụ because na ha nọ iche iche. Mana for Christianity, despite Catholic nọrọ onwe ha, Anglican nọrọ onwe ha, form kwa a group called CAN. Ka ha wee nọ n'igwe. You know na ndị politician a nwere ihe a na-eji enye CAN during time of election. You nwere idea? All those things because ha nọ in group. Then you say be ha na-enye ndị ọdịnala. Maka ndị ọdịnala nọ individual. Ị na-agwa ndị mmadụ ha bịakọta ọnụ, ha sị nke a achọ ofu ihe kọ. That is the problem. Thank you. Some people practice ordinana secretly while claiming Christianity or Islam publicly. Does this not show fear and lack of confidence in our tradition? Yeah, thank you for that question. I want to ndị a ọtụtụ. I want ọtụtụ ndị a ndị ọtụtụ. Maka na ihe mere na ha na because of fear of majority and ihe mmadụ ga-ekwu. Enwere ọtụtụ ndị anọ, ọtụtụ. Anyị nwere ọtụtụ ndị mmadụ bụ ndị ụka. Ihe a ga-eme bụ because of na ha chọrọ ka ha belong to the society. Then ha nwere ike ihe a na-achọrọ ha na-achọ nwa. Ha bịa na temple gbachara ha afa chụọ aja dị iche iche ha mụta nwa. O mezuo nkwa o kwere. O jebe n'ụlọ ụka. O rebe ọsọ praise the Lord, ụmụnne m na Chineke. Ụnụ m na nna achọ nwa for 15 years. Na kịta na Chineke emeworo m ya na m amụta nwa, praise the Lord. Olu ebe ahụ obukọrọ ihe na-ejenye pastor. Then ndị ụka erizuo m utoro ihe abụrụ ife ha lụrụ. Some of these testimonies ị na-afọ a na-enye n'ụlọ ụka ndị bụkwara some of them bụ na ọdịnala ka asụ bụ that problem. Ma na utoro onye a belong ụtụ ụka n'ụka ka ọ ga-eje testimony pastor a na-etizi mgbu na Jizọs emekwu ya, mana nke bụ eziokwu na ọ bụrụ ya merie. Onye ahụ ekeruzie ebe ahụ ọ lụọrọ ha ọta gụtara ha evangelical bus, mana gị gbabụ dibịa chụziri aja lụọ ọrụ dị na ya oji ewu na ọkwụọ na ụgwọ ọrụ. So ya na-achịkọwa bụ na society na akọs ya. Ọ bụrụ na ngwa gị testimonies ndị mmadụ na-enye na temple, mana mgbe ụfọdụ n'ime ha adịrọ ready ka o tinye vidio ka onye dị testimony na public at least ka ndị mmadụ wee mara. No, because ha na-asị na ha mee ya etu a doto na maybe na their family na-eje ụka. So the fear of victimization or like ime in the open. But I can tell you na ebe real miracle na-eme ụnọ Igbo spirituality. You know why? Because na Igbo spirituality anyị nwere ike okwu a ga-eme declaration then rụọ ya arụọ. Nke a ga-eme restitution eme restitution. Nke a ga-eme appeasement eme appeasement. So ndị ụka na-eme make use of only the word of mouth. But anyị na-make the work both the word of mouth and the practical. So when there testimonies, ndị mmadụ ama dị proud enough ka a ghara isi na ọ na-eje na be dibịa, ka a ghara isi na ọ na-eme ọdịnala, kama o wee that testimony jenye n'ụka. So ụmụ ihe niile aka anyị ji chọọ ka anyị bridge the gap. Ọ ya kpatara anyị ji wee na-ehibe ụka ọdịnala, so that where people can confidently invite their friends in good atmosphere and environment. Then under the umbrella of group of people and the shape of ụka ka onye a wee nwee ike wee kwupụta ọrụ ebube ihe ọma Chukwu mere. Ma because na
No, na practice here no dey na odi ordinary individualism. Then ihe ọma mere ihe nwere ebe ọ ya bịa nye that testimony. Nwekwana ebe ọ ya eme ndị mmadụ invite. Therefore, oburu otuto a jee back to ụlọ ụka ka o nwee ike invite ya ndị mmadụ wee kọpụta ọrụ ihe ọma Chukwu mere ya. So onye ma bụ ihe anyị na-arịa. So gịnị ka m na-ekwu maka ya? All our system. That's why I chọrọ ka anyị restructure Igbo spirituality ka ọ dị more accommodating. Ka ndị mmadụ wee nwee ike mee embrace. Thank you. If Ordinana is truly our roots and identity, why do many Igbo people abroad abandon it completely instead of practicing it proudly? Yeah, thank you. Yes, it's our culture and tradition. I can tell you without missing words, we are making progress. It wasn't like this. If we go to Igbo, even in the Igbo be abroad, as you mentioned them, you will see some certain countries, you see where they are celebrating Igbo cultural festival, New Yam festival, this one and this one. It's picking up. You will see some children that are celebrating everything, even in abroad. It wasn't like this in the last 10 years. I remember when we started the year 2018 to 2020. It wasn't like this. If you are talking about Ordinana, Oga of one day, just a little, from them mother or we stone. But today, 5 years down the line, we are making headways. I can tell you, in the next 10 to 15 years, 20 years, Ordinana will make great improvement and win more souls. And more souls will return back to their roots. The thing is that it will take a long time. Remember, it took a foreign religion, Christianity, almost 200 years to get to this point. And I can tell you, it will take us less than 200 years to reverse the trend. It's a gradual trend. By the time these parents like me, or you need to come out working now, I may be a fandoka. And by the time ma nampa I can tell you in next 20 years, I get where aboro bundamoro just gradually it will keep on revolving, but it will not take up to 200 years. We will reverse everything back because and then madam madugo na Ordinana were pure testimony than what they are displaying out there, because most of them are arranged. Yes, but they were pure Ordinana testimony when it was spirituality. But it's just a matter of time. We get there. Thank you. What do you think will happen to Ordinana in the next 50 years if we don't start teaching it formally like Christianity and Islam? Yeah, thank you for that lesson. That's why somebody like me have a large vision. Our vision is that's why we are building Ordinary Restoration Evangelical Mission. In that Ordinary Restoration Evangelical Mission, we are building a research institute. That is our dream. But now we are building the place of worship first, because people that we go into all those areas, we should have a place of worship. Now, after we are done with the place of worship, we are building a research institute. Then under research institute, we will be writing so many books on Igbo spirituality. We will be developing medicals like herbs and roots, developing more green teas and organic medicine for illness, to cure illness and to cure some sickness. And again, we have intention of building this Eziokwu TV to have a media house, because there is power in evangelism. We are the one that will tell our stories. You don't expect other religion to tell good stories about Igbo spirituality. Now, some people, because of people like me that came online since 2018 to tell people about the benefit of Igbo spirituality, before now people don't know. And I can tell you that some people now saw it because they don't know. So we have the vision to build a larger television, whether satellite and the terrestrial and everything, other normal television, so that we'll be able to reach out to the commoners out there. So we have large vision to turn some certain things around, and with enough fund, we'll be able to reach out to so many people. I can tell you, I have seen vision before. When I started this calling, I was shown a place as a priest
Ngana is like a kind of open outreach. People are many, crowd are there. So I was blessing people na Hachukwu kepụrụ ime ihe niile. And I was told that this thing will come to fulfillment. So I can tell you, in a matter of few years to come, we ordinary people will hold an outreach that crowd that you will be seeing here, there, you will be asking whether this crowd is it Christian outreach. But you will be shocked that he's an ordinary and the Igbo spirituality outreach. So for the fact that I have been shown this particular sin in the spiritual realm, believe in me, it must come to fulfillment. It's just a matter of time. Thank you. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Ugo if Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, Alpha, you can as well DM him with that same number. Ugo, if it's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, you already see I know our numbers. You can chat me on WhatsApp. If you have anything that is bothering you, we are here to help others to grow, because we grow by lifting others. You can book a section with me for audience. It can be you can come down to Anambra State, the temple. It can also be on social media discussion. But I can tell you, we are here to help you live better life by directing you how to and to know what you're supposed to know. But because what you don't know remains a mystery to you. So feel free to chat me on WhatsApp. I can assure you that under 24 hours, I must get back to you. That is the promise. Thank you.